Hello, my distinguished ladies and gentlemen, my brothers and sisters, my friends and my well wishers. Abraham create the world now. It's still biggest G, MC, Ekesin, Okosisi. Ojokwe rini, ayeburu batozo no huruchi nketa kponkpon. Ana m ekwu ekwusi ikesi ebe ọbụla ị nọ kịta. Ọ ga-aka mma na ọ masịrị m nke ọma. N'ịpụ oche bịa m n'akụkụ were ntị gị tinye n'ọnụ m ka enu nke m chọrọ ịkọrọ unu. Ha na-eze na-ege m ntị n'ụbọchị nke taata. Iri ji bụ ọdịnala n'ala Igbo. Dịka o si dị, achọrọ m igwu unu ka esi mee emume iri ji nke a na-ahapụ live and direct n'Otokwu Mmaku. Mmaku chikwu ya anya m fụrụ na vidio mana ọ ga-amasị m nke ọma na ịtụrụ ntị n'ala ma jiri anya gị kirie ya dịka isi afụ ọkọji 1 na Mmaku Kingdom. Igwu unu nke bụ eziokwu ana m ekwu ya ekwusighị ike sị na Chineke nna gọziri ihe ọbụla gbasara Mmaku, beauty of wealth, ma chukwu ine ya anya efu na ọ gara n'ezie. Ji anyị na-afụ kịta bụ na Mmaku, ana Mmaku ka akọpụtara ji a. Ị na-anya efu na omenala Igbo dịka o si wee dị na akọcha ji mechaa ihe niile na ndị Igbo na-adị wee kene Chineke nna keru ji. So biko ana m ayụ unu biko dododo ọ bụrụ na ị bụ onye Mmaku, ị bụrụ onye Ọgwụ, ị bụrụ onye Enugu State, nwa afọ Igbo, wherever you are right now, I would like you to calm down and watch this video. Ṅaa this video ntị ịghọtago, ịṅacha ya ntị o nwere ka ị ga-aghọta n'ime ya. Mmakwuchi ya m fụrụ na this video ọ ga-aka mma na ịtụrụ ntị n'ala ma jiri anya gị kirie ya. Nke a mere live and direct n'Otokwu Mmaku nke nwa amadu nke a na-akpọ Ọkọji Monday n'Otokwu. Otu onye n'ime onye Otokwu Mmaku nke dị n'Ogwurokwu Government Area Enugu State. Ị na-eji a akọrọ ebe anya efu na ya bụ young man a ọ kwọrọ aka wee kọọ ji a. Chineke nna wee zaa ya ekpere o wee sị ka o jiri ụbọchị taata wee kene chi keru ji a. Biko kirigoro ya bụ ihe onyonyo. Epele mmepe maka na ihe anyị bụ emume omenala bụ emume iri ji ọhụrụ. So biko ihe a na-akpọ ihe nọkana bụ ezigbo etu maka na asa ihe nọkana na nwata. So na-ekwu oge ọbụla onye ahụ nọkana Baada welaji Dijidion Biko pada nyakana Albion se dokana Aku boleh represent Onye kere ni banana Ai na ekena makomba ka emele bata Ai na yo udo ifunanya n'ọganihu ogongo dị na wisike ndụ n'elu ndụ na-ayọkwazi our community chairman Mr. Monday ka Chineke nọnyere ya na ndị otu ọrụ ya niile. Ọgwụ oriri ji bịa mbarụ taa anyị ga-eri ya nke ọma.
m 10,000 naira wee na-asọpọtụ ihe n'ime ya ga-alụ nke ọma. Ji na nna na-ada ha agụ n'ese ọzọ ka na-agakwa na ahụ sọ nna na-aga mana asị m na mgbe ewu 15,000 lakịta oge ya anyị ma ji 15,000 na-akpọrọ saya ni boleh nak mampu kita essa o